n'ọgwụ na nwa beji ga-anwụ shekerebara sabo agwọ n'ọgwụ na nwa beji ga-anwụ kedu ihe mere ebe ọ na-eburu onwe ya amụma ịlepasida lapa akụkọ the same keyboard nwanne m Flavor kpari aka ebe ahụ change ya to A to B ihe ọzọ ga-anụ bụ kporokotom kpomkpom kporokotom kpomkotom kpom the same keyboard Flavor kpari aka ebe atọ nọ ya to B ihe ya na-anọzụ konkoto baby sawala ile sawa le ash faki ya na-anọzụ na the same keyboard a na-eji akpọrọ go monsa ezimonsa mbata bịa gozie m mgbe aki the week to go out there and look for resources is origin Africa found one emana e use here in Africa cha detect one couple on ọgụ detect both abo na take it ka na emeba na fe ju eba na say amen na say take it no ro fe na say take gini ka na say take je take ye na bogi ke woro la mali ga take ihe na bogi die ine take ihe flyer ine sanwo take gini je take na ngwa take it na boga je wori ihe wori phone take your neighbor phone take it take your neighbor house take your neighbor car take it look around you that thing where there for your back take am at the count of 3 1 2 4 power you take again you take go phone neighbor go kpo ogo na nanti je buru moto neighbor gi ina say take it na enoge I receive I prophesy I receive what the free na akwu ndị ọcha ụgwọ nto onye na asị ndị ojii m nto and I prophesy and I receive take what juju ogo ọnụ na coil you receive in receive onye ihe free ịtọrọ ngwa ihe receive a virgin boy and don't want the weekend don't want to iri mkpu unu na-eme enjoy nwoke na nwaanyị every weekend mana dadu na dey eri ya bi ọ dị mma iburu ezigbo nwa ihe dadi ga anaghị eri ka ị na-eri awụgbuchie naanị gị na na-emere gị prọfesi akụkọ onwe ihe megide gị prọfesi gị karịa Aisha Buhari mma enwe a na-awọri gị na-ewere anyị na-egwu egwu a na-agụrụ gị egwu akụ ndị bandị mara na ndị bandị a bụ ụgwọ ka a kwụrụ ha a na-agụrụ gị ololololo Nwachukwu gbabara ya egwu mkpaga na eyo kedu onye ihe na-afịa bụ ebupụ ya na akpọmala aka ya bụ okwu nkiri na asaa ebi ya napụ Nwachukwu ololololo ọ na-agwa gị na Jizọs gị gbaba egwu ka ịgbapụ ụbịam enweghị ihe niile na-akụrụ ha egwu nwezu 20 million akaụntụ ifere Elijah Enugu fụrụ ndị niile o ji igwe egwu Elijah Enugu ihe niile o ji igwe egwu n'ụka niile a na-ewu ewu enwere onye n'ime ife ya akpọpụta kịta nata ya 20 million akaụntụ egwu niile a na-agụrụ gị na adoration ma ndị na-akụ ogene ma onye na-apị keyboard ma onye na-akụ bandị ma ndị na-ekwu ukwe ma ndị na-eme backup na adoration ahụ mgbe anyị na-eji adoration Enugu ma ruo kịta ndị a Jizọs ji akụrụ gị egwu na-aba ọgaranya anọ m ebe a na-agwa gị ịkpọpụta ha ncha na ha ncha niile ma ndị ka je studio ọgụ egwu niile abụ Elijah Enugu gụchaa na Igbo ha gụwa n'oyibo na-eme ọnụ ka onu ọkwa akụkọ ebe a vocal sound ka ọ na-eme enwere ha nji ya kụpụta nwụ 20 million mana ha na-agụrụ gị egwu Jizọs ya eji bụ n'ike gọzienụ m asị gị gọzienụ m ọpụpụ na ị ga-agọzienụ m biko gọzienụ m akụkọ mgbe na-asị gọzienụ m Nwachukwu jide aka n'isi gị si ya gọzie gị na ọ gọzi Jabez eburu gị jee na amaokwu Nehemaya amaokwu nkiri na anọ wee gụrụ gbadawa na nke ise o wee jide Job wee si gọzienụ m biko gọzienụ m nwere ike ihe taịm eji agụ ude gwa ebe 3:30 nke ụtụtụ mgbe ọ sagide gị isi saa gị isi samie gị n'ụkụrụ oyi bakwa oge arụ ọ na-akụziri gị egwu adịdị azụ n'ọfụrụ gị n'anya biko gọzienụ m ndị na-agụrụ egwu na-agụrụ ya biko gọzienụ m ya nwere izie voice of brainwash na-asị gị Nwachukwu gọziri Job
oge Abraham kpọtara nwa ya ka o gboo. Abraham wenye aka ka o gbuo Isaac. Ore kashidarabashima si Jesu ya gozie gị, si ya gozie gị, si Jesu gozibe gị. Ozugbo Abraham wenye aka ka o gbuo Isaac, onu si na mbara igwe daa. Kedu Nwachukwu ewenye aka ka egbuo na mmụọ? Kedu Nwachukwu na-egbu na mmụọ? Onu na-ada na mbara igwe, onu na-ada na mbara igwe, onu na-ada na mbara igwe, n'isi gị, n'isi gị, n'isi gị, n'isi gị, at the count of 3, 1, 2, 3, power. Onu na-ada na mbara igwe n'isi gị. Ore kanshidara masima ba. Iwe barata na akwa the Pentecost amokwu nkiri na n'ogoro gbadawa. Ewesio, onu dani wesio. Abraham. Emefukwa n'ọbara. Aga m enye gị nwa atụrụ ka ga-eji chụọ aja. Nwachukwu agbanwe ọnwụ n'isi gị. Agbanwe ọnwụ n'isi gị. Enwere nwa atụrụ a na-akpọpụta. Enwere nwa atụrụ a na-akpọpụta eji agbanwe ọnwụ n'isi gị. Agbanwe ọnwụ n'isi ezinụlọ gị. Agbanwe ọnwụ n'isi nwa gị, n'isi di gị, n'isi nwunye gị. A na-agbanwe ọnwụ, a na-agbanwe ya na mmụọ. A na-agbanwe ya na mmụọ. Jesu na-eme ya na mmụọ. Jesu na-eme ya na mmụọ. Biko. Power. Ọbịa. Jesu, ọ nọ n'ike. Ọ nọ n'achịcha. Achịcha nọ na Eucharist. Eucharist nọ n'ime Jesu. Jesu nọ n'achịcha. Ore ndara kasi dara power. Mma Nkechi ji ugwu na na-eme ụtọ. Mma Nkechi ugwu nọ ga-emege spy. Imecha landlord ewere ikpiti notice nye gị. Ịkwụrụ ụgwọ na tụpụrụ gị ibu. Una na-eme anyị ha nkịpa nkị. Azụ ụmụmugu anyị bụ. Azụ na anyị bụ ụmụmugu. Na na-eme ya na mmụọ. Na na-enye m ya na mmụọ. A na-enye m ya na mmụọ. Mana m enye onyinye n'ife. Ngwere mgbasa na-ekpere anyị ekpere ka anyị nye onyinye na mmụọ na direction. Ada ekpudo ekpere ahụ. Nwachukwu ngwa nyewe onyinye na mmụọ. Nyewe onyinye na mmụọ. At the count of 3. Nye onyinye mmụọ. Nye onyinye mmụọ. Power. 1, 2, 3. Mba ada enye onyinye mmụọ. Practical ka a na-enye onyinye ọta. N'aka. Enyeche mmadụ basket solution to collect the whole onyinye. Ama na ndị mmadụ ama mgbogoteche nwe n'ọta. Ewerizie basket na-agarị na-asa onyinye. Nwanne ego ka eji egbo mkpa. Ife n'idiri bụ ego. Ihe n'idiri bụ ego. Ife n'inwere ego kịta. Inwe ka ọ bụrụ na ekiri vidio isi ọgwụ inwere ego mana inwere ọya na aya ma nwa ogbenye. O mee dọla akụnye. Bọsị emere di dọla akụnye na ihe okwu nwa ya nwoke. Nwa ya nwoke si na ego pastor kedụ pastor Yoruba ọkpara afọ. Duplo fa that money can move a mountain. Mommy dọla akụnye jesi abata ọsị daddy ya na ya adịgo oke. As a medical doctor daddy ya dụrụ ya jewe n'ọgwụ mekwe scan cancer can spread him. Reality. If you need n'ụwa bụ ego, that is why mgbe ị na-agụ gọzienụ m onye London na-akwụ citizen ụgwọ. Gọọmenti na-akwụ ụgwọ ka crime reduce n'obodo. Enweghị onye Igbo enweghị nsogbu. Rapụ ndị ụka bụ wayo. Faji nsogbu anyị eri anyị ọrụ. Gbasiwe mbọ ike, ọ ga-adịrị gị na mma. Na-agbasi mbọ ike. Ụwa aka gị ọtọ. Na-agbasi mbọ ike. One day ọ ga-akụba alụ gị. Eti na nke